Thus says the Lord God of hosts, when the good men are there in the throne, the people will rejoice. But when dead heartless men are there, certainly the people will smell raw. I tell you, the only way to expel nepotism and tribalism in this country is only looking unto God our Maker. It's better we look unto Him now and be saved. Oh yes. Abara Chineke nega chani Papa Bia chiba Ibe nechendo nega chani Bia chiba Abara Chineke nega chani Papa Bia chiba Osebulu wa nega chani Bia chiba Abara Chineke nega chani Papa Bia chiba Oye neme mani ga chani Bia chiba Oye na chumi swagi kaina po Bia chiba Nigeria no dibe no no bara Bia chiba Ose bini gwe ni ga chani Bia chiba Leta tane bere bia chiwani Bia chiba Akampu ne chemba bia chiwani Papa Bia chiba Abara Chineke ni ga chani Bia chiba God and God alone is the only one who has the power to heal this country. It's better we look unto Him now and be saved. Chetokwo nogi na Matthew 7:7 Chukwu isi nairo naiga riota Bia chiba anyị kwọ naiga me Bia chiba isi naikwa aka n'ụzọ gị kele nye ndị niile nke na-akụrụ gị Bia chiba ọkwa ka Naịjirịa niile jiri were obi chiwa wee na-agbọpụ gị Papa Bia chiba eze bi n'igwe gị ka anyị na-arịọ Bia chiba Ọbara Chineke n'ịgachi anyị Bia chiba onye nwe mee anyị na-arịọ ọchịchị mmadụ agwụrụ anyị ike ọchịchị mmadụ awọkụghị ya mere anyị ji na-ebe ka ị bịa chịba anyị Papa ọ bụrụ na gị bata na Naịjirịa chịba ọchịchị ihe ga-adị mma Chukwuma ọ bụrụ na gị onwe gị bata n'ụwa niile chịba ọchịchị ihe ga-adị mma ya mere bịa chịba Tokwanụ gị Jehova ihe i kwuru ọ bụrụ na ndị akpọrọ aha m ewega n'ala chọọ iru si n'ụzọ ọjọọ ha pụta m ga-esi n'eluigwe nke atọ wee nụrụ gwa ala ha mee ka ala ha wee dịrị ndụ n'elu na Naịjirịa niile nke anyị nọ n'ime ya tọrịa ka ọ na-arịa asị gị tribalism jụrụ ọgọgọ anyị ọ bụla anyị bụ nepotism chịga chịga ya ka anyị na-aya tribalism jụrụ ọgọgọ anyị ọ bụla anyị bụ nepotism chịga chịga ya ka anyị na-aya share the money on the stage. This is the order of the day. As him share the naira, oh, put the state on fire, oh. This is the order of the day. Ọkpara Chineke n'ịgachi anyị, oh. Bia chiba Osebulu ụwa n'ịgachi anyị, Papa. Bia chiba For how long shall we remain in our ignorant wisdom and jeopardize ourselves and our children? Why can't we invite God in this country and be saved? Obodo anyị na-ata afụfụ anyị amaghị ka anyị ga-esi jewe na-ewezuga Jizọs n'ụwa ịma na obodo anyị nọ n'ihe mgbu ewezuga gị ọ bụ gịnị ka anyị ga-eme n'elu ụwa chime n'elu ụwa ndị na-erite ụta si ehu nweghịzi ka ha na-eri ewezuga gị Jehova n'elu ụwa ịmara ndị na-erife ụta si a
bonu kwuru njọ wee kwuru mma ọmara Chineke ọ dị mma na-eburu m agha, onye bi n'eluigwe. Lee n'anya mgbe i mere Sọdọm, ọkwa n'ahụ gị dị nke gị n'ezie. Ma n'ịbata na Naịjirịa, ọtụtụ ọgbakọ niile asị m ndị nke gị nọ ya, Assemblies ha nọ ya, ha nọ ya, Winners Chapel ha nọ ya, ha nọ ya, Praising Embassy, Tolos Choosing, ha nọ ya, Full Gospel Watchman Chimamalele, ha nọ ya, ọtụtụ ọgbakọ niile ka a na-apụghị gụtọnụ dịka Katọlik papa, asị m na ha juru eju n'ime ya, biko na bịa chewe anyị ya. Ndị Anglican ha nọ ya, ha nọ ya, asị nọba ya Chineke mgbo, asị gị na ha nọ ya, ha niile na ha ga-agụ. ha nọ ya, Ministri nke mụ na-apụghị gụtọnụ, ọtụtụ ọgbakọ niile ọzọ, asị gị na ha jụrụ eju papa. Ọkpara Chineke na ị ga-acha anyị ya. bịa chiba, Bataza bifo ndị tenor elongation na-egbu anyị. bịa chiba, Osepụ ụlọ ụwa na ị ga-acha anyị ya. bịa chiba, Onye ji ụmụ Izrel bịa chiwa anyị. bịa chiba, Nyere anyị aka n'aka gị ka anyị nọ papa. bịa chiba, Onwe nke gbọzọ anyị gbabara ma ọ bụghị n'ime gị. bịa Anyị chiba, nọ n'ime gị kpọọ papa bi n'igwe bata o.